Can you see obodo mmadụ n'ime ya? Akpa rice n'enu ọjị, akpa beans n'enu ọjị. Kozi ji. Chineke nna. Obodo gịnị bụ? Hey! Maazị. Na maazị egwu. Nke anyị na-atamuzi na ruo n'ego na nke ntamu. Ala. Maazị egwu. Obodo atọ ọzọ ụtọ cha. Kefe me. Hey! Nne na-afụ ka akpa rice si anọ n'enu ọjị, akpa beans enu ọjị. Kozi ji. Nke a ka iji ogbe ihe na-ewute m lebụ na obere ukwu mmadụ na-eje ezu ike atachara garakwuru ọnụ maazị kọrọkwa bịa ịma mkpụtata ugwu 5,000 na lukwuru ihe kedu mmadụ na-ekwu okwu ukwu amasị goro gị ihe mmadụ na-eri na-asị ya ya na-eri na nke dị mmadụ maka ọ na-ekwu nke abụ ihe na-eri nji ezu ike ọnụ na-ewute m a na-ekwuru okwu negoro ekwugo n'akụ You don't cry, you don't cry. God have mercy upon us. You say everything quest all Allah, everything quest Allah. The onions were with the boy very cheap for Kano. Everything done quest now. Not true. You are not true. Why is the thing will pay me price like this? We say, that is way or that I bring. You know, say the things quest. He can't add the plenty things. To come marry your daughter. Wait. It's a list. The list way your daughter bring is for the traditional marriage. Wait. Like the my daughter. You are. He say I go bring 3 cows. God, you know say things don't quest. And he say uncle charge something like that. Mazi wait. My daughter they give list. I been my country who they give list. He tell me say now waiting when I talk. Aboki. Where's you go? How much? If na 1 cow, I go bring it. I will come out the 3 cows. God I will come out. Yo, I say I go come marry ba. Don't worry, I will come out. Allah,